Ndewonu ndị ọma, abịakwala m ọzọ n'ụbọchị taa iwetara unu asụsụ Igbo maka ụmụaka. Onye mụ na ya nọ taata bụ nwaada ọma, aha ya bụ Ọlachi. Mụ na ya ga-asụkọrịta asụsụ ka unu mara ma ọ na-agbalị ma ọ naghị agbalị. Ngwanụ leenụ ka esi eme. Ndewo nwaada. Ndewonu. Kedu? I'm fine. Kedu? Onye jụọ gị kedu n'asụsụ Igbo, kedu otu ị ga-esi zaa ya n'asụsụ Igbo? Kedu? Kedu means how are you? Kedu? How do you say I'm fine in Igbo? How do you say I'm fine in Igbo? I don't know. How do you say I'm fine in Igbo? Chuchu. I'm talking to you. How do you say I'm fine? You're asking your brother. Kedu? Ịma ka esi asị ọ dị mma? Kedu? Ị chọrọ ịgwa m na ichefuola otu esi asị ọ dị mma n'asụsụ Igbo? Gịnị bụ aha gị? Afam bụ Lighton. Ka m nụ ya. Afam bụ Lighton. Gịnị bụ aha Igbo gị? Kedu aha Igbo gị? Aha gị n'Igbo? Aha Igbo gị? Aha Igbo gị? Aha Igbo m? Aha Igbo m na ihe chi mere. Ihe chi mere m. A na-akpọkwa gị Ọlachi. Ọkwa eziokwu? Yes. Okay. Kedu ihe eji akpọ gị Ọlachi? God jewelry. Ise gịnị? Anụghị m. Because of my auntie. Auntie? Who is your auntie? My mommy's sister. Your mommy's sister. Like okay. You don't know how to say that in Igbo. Ị maghị otu esi asị ya n'Igbo. Nsogbu adịghị. Aga m ajụ gị ajụjụ ọzọ n'Igbo. Ị dị afọ ole kwanụ? Okay, 10 years. Kedu otu isi ekwu 10 n'Igbo? Ị maara ọnụ ọgụgụ agụ? Do you know how to read your numbers in Igbo? Ị ma ọnụ ọgụgụ agụ? No. You don't know how to read your numbers in Igbo? No. You should know. 1 is what in Igbo? Ngwa gụọra m ọnụọgụgụ n'Igbo. 1 is ofu. Otu or ofu. Ngwa gụọra m ọnụọgụgụ n'Igbo. Ofu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5. 5 ise. 5 ise. 6 ise. 7. 7 ise anọ. 7 asaa. Asaa. 8.